Run, run. Hey, Matabikwire. You, come where? Come where? But how are you? Fine. Fine at all. Fine at all. Okay, you mean you are welcome. You are welcome. Can you say that? Huh? You are welcome. Hey! You call me name. You. You, you. You, Guinea. You are welcome. You are welcome? Well, that, don't bother. I got something for you. Hi. Mụnwa. Hey! Na-elekwa na ndị ọcha o. Biko, ọ gịnị? Ọ dịkwa ka a na-ekwu ya. Hey! Mmata abụ onye ọcha n'ike. Ee, nke a dịkwa egwu. Onye ọcha? No, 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 no. Daalụ rinne, daalụ Like, rinne. you like it? Me like plenty, plenty. Okay, go, go, you go, go, go. Put it on. Ana m abịakwa. Hey, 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 hey. Ọ gịnị dị ka onye ọcha nwa nọ? Ụgwọ akwa m yi. Ọkwa m mechiri ka ọ na ha emekwu ọzọ. Ị na-ekpuchichizikwa ahụ m niile. You look very handsome. You like it? Me like plenty, plenty, plenty like. Oh, plenty, plenty. Plenty, plenty. More of these beautiful clothes and cows. If you can get me the Ajuchai mask. Ọ dịkwa ka onye ọcha a, ọkwa aghụghọ nụ. Arụsị, arụsị ajọ ochi. Bad, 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 bad. It's too strong, strong. Me no bring, me no bring, me bring, me no bring, no, no. No, no. No, please, please. You can have it. Okay? Well, just think about what I just told you. Alright? Bye. Ndị ọcha dịkwa na aghụghọ. Kedu ka onye ọcha si bịa tinye m akwa? Sizie m bute ezi arụsị a, isi mmụọ arụsị a ebunyezie ya. Ha! Puerto Rico! Jide akwa! Ndị ọcha a na-ezu ori o. Ọ bụghị m ọnwụkwa ka arụsị be anyị dị, ka arụsị ji egbuo m. Ọ bụghị m ma m butekwa arụsị. Jide akwa! Ekwe n'anya o. Ụbọchị na-ekwe n'anya. Ụbọchị, ọ gịnị na-eme? Ee! Adịghị m ka agha adị. Enukwa m. Ụbọchị. Chekwa, chekwa. Chekwa m na onye ọcha chịrị gị akwa. Lee na akwa m na ife eke m akwa n'ukwu, lee ka m dị. Onye igwe ga na-akwanyere iwu. Igwe akwanyere m ugwu ka mmanya. Igwe ga na-akwanyere iwu. Hey! Tem, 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 tem. N'ikwere ụbọchị. Ụbọchị anyị na-ekwu na ọ na-agbara onye ọcha ahụ dibo. Ekwe nwere ike. Si na ọ dịrị ike ọrụ anya, mana ụbọchị ma ihe ọ na-eme. Ịmakwa n'otu a kịta, ịmakwa n'otu a kịta, ụmụ nwaanyị ga na-esozi ya. Onye ọ dọrọ aka osolie ya. Onye anaghị ajụ ajụjụ. Mana ma ime mere. Ihe mere bụ na hapụgodi m ka anyị hapụ okwu ma ụmụ nwaanyị isi m hapụ m igwe ịkwanyere m ugwu. Mana o nwere ihe na-enye m nsogbu. Ọ gịnịkwa? Ihe m ji agwara unu na-abụ ihe a bụ ka mụ na unu si wee dị o. Na onwere ya m ga-agwa unu, a sị na ekwuchi okwu n'ụlọ na ebu ya kwụ n'ama. Kemgbe mụ na unu bidoro towe n'obodo anyị, nwere ya anyị kwugoro eburu ya pụọ apụ jee kọrọ onye ezi. Onye ọcha ọcha si na ọ ga-ebunye m akwa dị iche iche, bunye m ego gbara n'ọkụ. Nke ọ ga-agbanye ihe ya pụta n'obodo a sị ọ gịnị na-eme, kedu ebe ụmụaka si? Ọzọkwa. Asị ma ya esiri na ihe nwa na-efe n'elu wee rituo ka ọ gịnị. Onye ọcha sịkwa na anyị ga-ebunye ya isi mmọnwụ ajọ ochi obodo anyị. Ya ka onye ọcha kwuru. Ị na-achọ ịgwa m na ịchọ ka anyị soro gị jee buru aja ochi jee binye onye ọcha? O jikwa na aja ochi eme gịnị? Chekwa, ọ nwekwara ihe m chere. Ọ dịkwa ka ha na-eme emume mmọnwụ dịka anyị. O nwere ike ọ bụrụ na ọ chọrọ ụga were ya o gosi ha ka ha wee nwee ike nwekwa ụdị ya. Mana sịkwa m kwuo, ee, ọ bụrụ na ọ ga-enye n'anya akwa ka o si kwuo, ọ bụrụ na ọ ga-enye n'anya ego ka o si kwuo, anyị bụrụ n'isi aja ochi ga-abịa ya, anyị anata ego nata akwa, anyị ka anyị elekwa n'anya. Enwe ihe dịka ya, enwe ihe dịka ya, ka m gwazie gị. Anyị ga-eje na ugwu Ntiji Egwe. Nwoke a ga-ewetara ihe yiri aja ochi. Anyị were ya ya edozie ya ebe a, buru nke bụ ezigbo ya, ya bịa onye ọcha were nke ọzọ adịsị ebe ahụ. Anyị bịa onye ọcha nke obi nye anyị ego nye anyị, ị na-aghọtakwado ife a na-ekwu. Ọ tego m bidoro nyowe gị nyo na-ekwu na n'isi ya ị maara ezigbo ife. Nke ị kwuru kịta daba, nke adabagide dabacha, mana ihe meziri ife bụ nna m bụkwanụ nna m bụ onye isi arụsị a. Amakwa m ka ọ ga-esi wee fụ nkata anyị na-akpa, amakwa ka ọ ga-esi wee fụ omume anyị na ha agba mbọ kịta ka ama ma ga-eme. Amakwa m. Ị kwesịghị ịgwa ya, o kwesịrị ịma maka ya nwenekwe ya nwa. Ihe m ji ekwukwe bụ nna nna m gwakwa m ya gwa kpacharakwa anya maka aja ochi. Ọ sịkwa m wepụ aka n'ihe ọbụla gbasatara aja ochi. Gbasakwa m wepụkwa n'aka na aja ochi. Jigodo ka nnụọ ihe dị mkpa. Nna nna gị gwara gị ya mgbe ọ ka nọ ndụ. Nna nna gị anwụgo, ọ nọrọzi ndụ kịta. Ọ gwara gị mgbe ị dị ihe dị ka arọ 10 ma arọ 12 ma arọ gịnị. Kịta arọ 14 na ịnọ ka ị dị, ị ka na-ekwu ihe nna nna gị kwuru. Biko hapụ nna nna gị ka anyị kwuo ihe dị mkpa. Nna nna gị anwụrụgo. Dike, ajụjụ m bụ ego ole ka onye ọcha ga-eweta? Ego ole ka onye ọcha ga-eweta? Ego ole ọbụla ị chọrọ, onye ọcha ga-eweta. Were ya nye m n'aka. Ọ ga-eme. Were ego nwere nye ya bụ ka a ga-enye. Were ya nye m n'aka. Ada eji eje mba. Chinwe, onye ọ na-abụ igwe ekwuba okwu ọ kpọrọ ya afa, ọ dịka o nwere ihe ọjọọ mere. Ị na-egorịta mana ọmụwa ga-eme ka ị bịazịa n'obodo anyị. Onye fụzi aghọzi ọ gịnị na-emezi? Ọ bụzikwa Chinwe nwe igwe ya mara. Chinwe ka nwoke nji kpọpụta gị n'abalị. Ihe nji kpọpụta gị n'ọmarịcha abalị a bụ ịma ya na-ezugo m oke dịka nwoke kwesịrị ịdị. Chinwe ịnụ ụmụ nwoke niile nọ n'obodo anyị, onye bịa ọwa akwa ebe, onye bịa otinye ebe, onye bịa otinye ebe, mana na enu manya eyichigo m ahụ zuo oke na nwoke. Onye ọcha etigo m egwu ndị ka egwu anyị agba agba. Ihe njikọpụta gị bụ achọrọ m ka ị bụrụ nwa, ka ị bụrụ nwunye m, maka o nwere onye ọzọ na-ekwesị ịbụ di na-abụghị. Ngwa tinye n'okwu, tinye n'aka m ka m nwunye aka. Maka anyị na-akụ ilu ka iji kpọpụta m n'abalị a. Mana tupu m jụọ gị, ichima mbụ nwa agbọghọbịa ndị anyị unu gị na enyi gị nwoke Ọkọchị na Dike na Peter si n'obodo a. N'ịmanya m agwa gị, ọnwa bụ Chinwe, ada eji eje mba. Ụbọchị ọzọ, ụbọchị ụbọchị ọzọ, o yiri ihe ị na-akụ eri. Ụbọchị ahụ, ị ga-ama ihe eji akpọ m Chinwe. Ifụlọ ka ọ dị. Chinwe, mụnwa ha mụnwa eze a na-ayọ ayọ ọjụ na ọma nchi. Ngwa chere chere mgbe onye ọcha bunyere m ego, mkpụrụ ego nata, mgbe dị m ya na-eji ego asa mmadụ ahụ ka eji mmiri asa mmadụ ahụ. Ịsacha aka ahụ mgbe ị ga-ayazi m anya. Ọ bụrụ ma gị ịdị m n'obi aka mma anụrị nne gị ka anyị agbakwa n'ọgụ ọ ya adị mma. Ngwa N'anya n'azụ, aja nsule. Chekpuru chekpuru, aja nsule. Chekpuru chekpuru, aja nsule. N'anya n'ihu gị, aja nsule. N'anya n'azụ, aja nsule. Ụbọchị si ebe ahụ ị nọ pụta. Ọ gịnị ka ị na-ezolu? Ana m ajụ sị, ọ gịnị ka ị na-ezolu? Papa, ezoro m ezo. Ezoro m ezo, ma o nwere ihe ọjọọ m mezoro kịta. Anọ m ebe a na-echere n'onye ọcha. Ana m echere ọcha ka ọ bịa sị m chere ya ebe. Ọ nwere ihe m chọrọ ịgwa gị. Nke anyị na-akwụgharị atụrụ na-enwere onye nche. Nwa agbọghọ ị tụbara ime, ị ga-anụ ya. Ana m enye ya ọbụla aka mgba, ị ga-anụ ya ma m gwanarị ya. Lekwa, afọ m abụrụkwa obere afa. Abịakwana were nkwugharị anyị na-akwari kpụtara m ajọ afa. Eziokwu m ya, nụ ihe na-agwa gị. Papa, anụgo m. Kee ka chi ga-esi kwuo nwoke dị ka gị gbalitere ya, o nwere ihe ị ga-alụ, nwere ihe ị ga-alụ ife chi ejikwa. Onye mụrụ nwoke bụ nna gị, ọ ga-enwe afọ ojuju ebe ị nọ? Ọ bụ nwe afọ ojuju. Ee, ihe nri bie ụtụtụ rie. The peace of the Lord be with you. Aha, nna ahụ, kedu? Ọcha nnọọ. Aha. Kedu ka ụbọchị si wee kwụrụ? Me, father, father, have. Ụbọchị gị ọ dịkwa mma? Day, good, good. Oh, we are good. We are good. I'm good. Aha. Jụọ ya maka chi ha na-efe, ọ na-emetekwu ya mma, chi nke ha na-efe. My papa, talk. You, God, God, good, good. Huh? You, God, good. My God is good. And he's God to all of us, including him. Ọ sị gịnị? Papa, ihe nụkwara okwu, ọ sị na chi dị mma, ma chi dịkwara anyị nwa mma. Mba, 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 mụ nwekwara nke ahụ. Chi nke ha dị iche, chi nke anyị dị iche. Ehe. Chi anyị gbasiri ike. A sị na ọ chi anyị na nke ha gbawa mgba, chi anyị dị oji, ọ ga-akwa nke ha tụọ n'ala. Ehe. Papa, my papa talk, talk. God, God, big, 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 big. You. No, Ee. no, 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 no. Tell him our God is the creator of heaven and earth. His God is a man-made God. Papa, Ọ sị gịnị? Onye ọcha si na chi nke ya na ọnya kere elu kee ala, na chi nke anyị nwere dị ihe oke nwere, na chi nke anyị bụ aka ka eji mee ka ezi ka chi mụ na gị si bụzi aka. Nwoke amakwa ka esi asị asị. Ya ndị dị ọcha na-asịkwu asị. Ebekwa nnọọ ndị ojii sọsọ na-asị asị. Ike agwụgwọ. Si ya na ọ sị ya asị sigbuo onwe na nke ọ sịrị ezuo. O ọ chi anyị bụ ebe ike dị. Asị gbaba mgba, chi anyị ga-akwatu chi niile dị n'ụwa. My papa talk, you, God, no, our God, no, no, no. He's well, he's ignorant. He's ignorant. Ọ sị na gịnị? Papa, onye ọcha amachakwa ihe o. Ọ maghị. Ọ sị na gị nwa bụ nna m amazi. Ị ma na ọ bụrụ na ụtụ na-agụ mụ na mbembe mbembe nke a na-achakwa ka ya Eh, nwa, nna ya ma m ya. ọ bụrụ na ọ na-agụ m, were onye alacha ama mfụzi ya anya, mana a sị na anụ gbana taa, echi bụ nta, ka anyị debe ya mgbe ọzọ. Nna ya wụ eziokwu. Ọ bụrụ na ọ bụrụ ya, ọ bụrụ na ezigbo agụụ ji m ebe a, ee, aka m ewere onye a nnu lachaa Nna ya ya taa ya lachakwa ata. ya ebinye m o. M ga-enyebi ego. Nna ya, nwayọ. Ehe, ama na anụ ya ga na-atọ ka anụ ezi. Nwayọ, nwayọ. Mekwa ka ị na-ajebe ozu n'ụlọ. O nna ya, nwayọ, nwayọ. Onye onye ọcha. So I brought the gift to your friend, the prophet. Onye ọcha kwadokwa akwado o. Ọya, ọya, ọcha, ndewo. Nnọọ o, ndewo. We say you're welcome. You're welcome. Ah, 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 hey, ọkwa nke nwa kụziri m nwa. You, you welcome. You are welcome. You welcome. Oh, the peace of the Lord be with you. Onye ọcha, nnọọ, daalụ. Onye ọcha, nnọọ. Hey, enyi m, ngwa. Chinwe, ezi ihe mezi anọ m na ụbọchị onye ikpe eze mmụọ na-agbado gị ka ihe mere uche gị adịghị ya. Ka ị na-agwara ya Ka ị na-agwara ya kịta. Ụbọchị onye ga-abụ oyi onye nke a, oyi onye nke a, ka ị na-achọ ka inye ya nwaanyị kwete. Akọzighị ihe ị na-akọ. Mgbe ihe m jikwa agwa gị, ịma na ya na ndị ọcha na-emezi. Akwụkwọ m uche ga-adịrọ ya, uche m dịkwa ya o. Ụbọchị ụbọchị ha mmadụ ga-ada aha kịta. Ụbọchị gbadogoro m, ma ajụ ka ị na-asị ya ka ọ kwete. Nnazi na-akọ ihe ị na-akọ. Kwesị ife ụbọchị n'anya. Obi m na-agwa m na oge na-abịa ụbọchị ga-abịa ebe a kịta. Ọ bịa m na-eji ọnụ ngwụ ya na efu ya n'anya. Ụbọchị ụbọchị ka nna gị. Ụbọchị. Ada Igbo, unu nọ n'ọrụ? Ụbọchị. Ekenekwa m onye ọbụla. Ụbọchị. Ee, ekenekwa m. Nwoke. Asị ndị bụ nwoke nọ n'obodo anyị pụta, ịpụta. Ụbọchị. Ndị azụ. Ọkụkọ ọkọchị. Ọ sị na gị na-eme ya? Ne nke m mefopụ isi were ya ka na ndụ. Ka ihe nwere ike ka ihe nwere ike. Mbụ nke ahụ. Nchọrọ chọrọ ihe ahụ. Adịghị egwe. Ugo eji eje mba. Onye ọ na-abụ igwe kwuo okwu o kwuru maka ya. Hapụ ya n'ọjị ka m bịa. Ụbọchị. Ọrụ obi. Ọ kpụrụ ihe m aghọta. Ọ kpụrụ ihe m aghọta. Ọ na nwoke tozuru ka ọ na ma mara mma nwoke n'elu ya n'ihu n'elu enyi enyi ada ana m agwagwa gị kịta ị chọrọ ige ntị na ngwa nke bụ eziokwu ị mana mma akpọ wee jee obodo oyibo. Onye ọcha ga-ebunye m ego anyị ga na-ata ihe na-ata ihe bụ mgbe anyị bụrụzie lọl ị nwere ike ịzụrụkwu ma lọl ndị ọcha ọ dị mma nyere m anya ana m ahụzi nwoke na poket na-aga ka ugwu na-aga n'ego ego maka anwụ emechaa m ịma na ịmata anwụ ekwesịghị ịcha gị ị ghara emebi ya ofu ofu ọkọta owere nọ n'obodo anyị ma anụba gị wa akwa ebe onye akwa ebe onye akwa ebe a na-aga n'ụzọ agbara ọkụ mana achọrọ m ka ihicha akwa gị n'ihi ịdị mma ori adịghị iwe ngwa ka anyị were ihe tara n'abalị ka ọ wụrụ anwụnta ofu ụbọchị ihe ekwetekwa ka m jere ka m bịa. Chinwe ka ọ dị nke a maka Chinwe. Egwu gịnị na-atụ gị? Egwu na-atụ gị. Ebute ego na-enwaburu ya. Egwu na-atụ gị. Ogologo ite onwe isi. Ọ bụrụ ya, egwu na ụmụ anụ a na-adọgbusi mmadụ. Unu ekwuzi nne biko a na-ekwu otu egwu a na-atụkwu mmụọ. Onye biri ebe a tupu okike abịa wee bite ebe a wee lega onye eluigwe ajọ otu wee gbadata ji ebiri. Otu nwa gị nwoke agago. Ajọ otu, odogwu, odogwu, odogwu. Ajọ otu ike na onwe ya, ike na onwe ya. Onye nkwa agha, onye nwa gị nwoke. Ajọ otu nwa gị nwoke, ike na onwe ya, ike. Ajọ. Ajọ otu ike gwọrọ. Hey! Hey! Ajọ otu ka anyị gaa njem. Ihe dịkwa obodo oyibo. Dịkwa ukwu. Igirigi ọgụ odogwu. Odogwu. Ọkpọ. Odogwu. Run.